ụfọdụ ndị akpọrọ onwe ha pastors ihe ha na-eme ha arụwala ala pụwezi elu unu anụkwaghị onye aghọrịrị ka aghọrịrị onye si erie ya saa anya ṅụ mmiri oge kele na ugbo ene somebody kwesịrị ịtụ ndị akpọrọ gaa na chọọchị ha na ịga chere kwesịrị ịsị na ha gawala nnapụta ha pụta ha sị ha bụ pastọ ha nwere chọọchị nụrụ nga arụ ala epuezi elu ledere na nwa okorobịa mgbe ihe emege na Benin ihe na ugbo m na-akọrọ na ekwukwere na redio ọ gbachi na redio ka m bụrụ zome ntị na-anụkwa di na nwaanyị ya na di ebi nwaanyị ya na di ebi n'ụlọ ya na di ebi n'obi ọma na enweghị nsogbu ọbụla no problem enweghị etukwuru ihe ya na di nọ n'obi ọma pastọ akpọ nwaanyị a for counseling the woman gawa n'ọfịs pastọ rute ebe ahụ ya na pastọ ekwucha ihe o kwuru kpechaa ekpere ihe niile mere nwaanyị ebe a nwaanyị filie n'ọwa anointing buru onwe lewe n'ụlọ di ọ ya ka na-eme afọ ime acha ka afọ ime chara amụọ nwa anụntara enweghị otu nwatakịrị shiri yi nne enweghị otu o shiri yi nna ya kekeke abịa gawa nwa mụmụmụ na-aga okwu abịa dawa somehow di na nwaanyị bi n'ụlọ ha bịa gbaghachiwa lebe mana ke nwaanyị bido mepere di ya kọwara ya aka oyizugbo nzube nwatakịrị ahụ amụrụ yige pastọ yi eshie ya n'ime nwaanyị akọwara di ya ndị chetara mgbe ya gara counseling this man si ya bịa for counseling ya bịa for prayers ya garute nga ana ma enweghị ihe ọzọ ya chetara na mmiri o nyere ya ṅụrụ enweghị ihe ọzọ ya chetara nothing enweghị any other thing ya chetara ya mana something gara wrong ya dị very sure na something gara wrong that day ọ ya ka di nwaanyị nụtara ewebatala okwu nwatakịrị amụọkwala na ya recently ka akwụrụ na pastọ ga DNA test ya na ọ pastọ mụrụ nwa result dịrị 99% plus ya na ọ pastọ nwe nwa okwu apụọla court ekpewele igwe eho somebody say ọ pastor man of God ya wụrụ na pastọ dọrọgoro nwaanyị a rịa ya elu nwunye mmadụ were ihe tire na ihe o nyere ọ ṅụrụ nwaanyị aṅụchara ahụ nwunye mmadụ gbụsawara ya ọwa ya rịrị elu tere ya ngwa tere ya mma ụna na họta ụwa na-arụ biko nọ na-anụkwanụ biko nọ onye na-ekote ọgada ekotere nwunye mmadụ biko ọ bụ na ị nọ na di ị nwere appointment with pastor a na-ede n'ihu gị na di gị soro kwe gawakwa that appointment ọ na pastor sị emene invite ọ na pastor sị gị bịawa pastor mere invite ọsọṅọ bịa ị nọ na di eweregodo nwa agbọghọbịa saa anya ṅụ mmiri anụ m eri gị awụ by force enwekwala ihe na-enye ṅụ gị gị sị mba kama gị gwa pastor ahụ na ime gị fasting ọ gaghị onwe ha right ịkọlọrọ m off fasting ahụ ị na-eme ọ ga-emeli ya gwa na ime gị fasting no ọ gaghị asị gị break ọ gaghị afụta n'ike by force ya sị ka o break era that fasting gwakwa ya na ime gị pagoru ala nke private meeting na ị na-aga bịa for cancer na enwe ihe oji dara n'isi na gị bịa gị ruo ebe ahụ enwe ihe nyere ṅa erigwere enwe ihe nyere ṅa ṅụkwala kpachapụ anya and mee ka mmadụ mara na ị na-aga ebe ahụ gị ruo ebe ahụ tete mgbe ọ maghị otu echiri bido ya wekpere maghị otu echiri kpewe ekpere ya ịma mgbe ị dara ma mgbe i bilitere gị ile onwe ha sị nwaanyị wụ something dị wrong welitekwa olu agbakwala nkịtị anegwa ede n'ihu before nwaanyị na-agawa iche ọ hụtakwara this man na ọwụ a pastor ọ hụtara na ọ wụ true man of God because ọ hụta ya asa akara ogori pastor gwakwa ha aga o buzo trust pastor ya hụta ya na ọ wụ ezigbo na Chineke kpere oku o buzo trust pastor ya kpatara na o ji jikere gawa and di ya dị awe na ọ gara ije ahụ kama ihe ya na di ya na-amawo ihe pastor mere na otu o shiri mee thank God nwaanyị echeta kọwara di esilekwekwe ihe mere that day mmadụ abụọ mgbe Chineke mmadụ abụọ ji otu obi eme ha conclude na ikekwe nwere mmepatakwa bịa menwe da dị the man abịa suspect nwa nwunye bịa kọwasị isi dị ha wee ese ịmụrụ nwa na-awụ nwa m the man anọgidere nwunye ya nọrọ on his wife's side made the woman understand made police involved made para the pastor pụrụ ya ga submit a sample DNA test apụtala result apụtala ya na pastor nwe nwa ihe m sị ma jụọ biko na-eweli iwe ele otu a ga-eme nwa ahụ ugbu a amụrụ the man ọ ga-azụrụ ọnụ nwa pastor ha zụrụ gawa okwu apụtala n'ịntanetị ụwa anụna otu echiri mụ ya nwa the man na di nwaanyị nọ ha ga-asị ngwa ka ha zụwa nwa ebe nwaanyị mụrụ nwa na nwunye ka
nwunye ya nụtara after o buchara nwa ugbu a 9 months bucha ya mụọ ya ọ ga-ekuri ekugere pastọ so lekwe nwa ya kporo gwadele na m enwe nnọọ ihe na-arịkwute nnọọ mmadụ ka arịrị kedu anya dis man ga na-eji vidiyo ya hụ nwa ahụ ele obiọma na bikos emecha ihe a pastọ na-agaga mkporo ya nọrọ n'ụlọ mkporo nwa anụtara ọ wakporo nwunye mmadụ ya na di ya mụọ ha nọrọ na-azụrụ ọnụ ya nọnụ ya nọrọ na-azụ nwa na-eleta ya nwa ochizie prison lọta ya ochiele n'anya enwezi ihe zoro ezo ya bịa mịgharịwa one way or the other akụkọ ga-akọnụ ọtọ ọwụ ihe gbara korokotom kama nwatakịrị aga skuul ha akọrọ ya otu eshiri mụ ya na ihe mere nọ nwa bịa hụta na lekwe pastọ na ọwụ nna ya na-ele kedu ebe nwa ga-efit dị ntu na kedu ote nwoke na ugbo na nwunye gene una nkwe ha mmadụ na-aga ahụfụ pastọ asụkwa pastọ asụ ọtụtụ ezinụlọ ndị pastọ agbala ha katangwuri ọtụtụ ezinụlọ tụrụ ihe ha rịagawo pastọ ma a ga-arịa amụma a na-arịa na pastọ tisaga di na nwunye abịa eburu onye ka amụma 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 na-anụkwa na ihe mmadụ na enweghị mmadụ na-aga ahụfụ the other day ka akụga somewhere one lady ya na di emere introduce na the church nwata nwa agbọghọ maga ma atọ ntị ka pastọ gara aga agwaga the woman na di na o nwere spirit wife na di na ọ gara ha na ya continue marriage ya with di na ọ ga-ekete ihe mgbu na ihe di ya ga-anyacha dị sie na ọ ga-ama aka ya somewhere na di agaghị survive dị sie na di sie agagacha di the woman ebilite were ọba aka abụọ chia ya wọka n'ihu gagakọrọ di ha were polisi mee arrest ya bịa sign undertaking nwoke anọcha na that year gafee na ọha anọda year gafee ọ ka dị ndụ tem nọ na-ekwu ugbu a na o kwuchara ihe na ugbo onwe ya yọrọ aka nwaanyị were fili na ọwụ amụma ya ekpo ndị tọks ndị oshi ibe ha gaga pagbuo that man ya sizi the woman akwa ya gwara ya gwa bezentụrụ nwezi access to the woman ụna na ahụ onye chọrọ ka agbakasha ya ụfọdụ ndị pastọ alala ọtụtụ ezinụlọ n'iyi ụfọdụ ndị pastọ business pastors ndị a run ga business centers dee ya one thing or the other rọkwa ego ya God ha tụtụrụ ụlọ ọtụtụ ezinụlọ gbaa ha jaja mana ọ bụ onye chọrọ ka agbaa ya ịnụ nga ugbo elege m kpachapụ anya a na-ede ya n'ihu a sị nnọọ weta nnọọ ihe omimi or some of these pastors ihe ha ma na-enwe onye ọzọ ma ya ihe ha kpụrụ secret na-enwe onye ọzọ ma ya ihe ha na-eme mgbe anya na-anaghị ahụ ihe ha na-eme in their own private and quiet times ọwụ ka ewepụtara pastọ ọbụla ewepụtara project of play ka ya congregation akwa dị mana asị onye ahụ eze ya arụkọ ya ka achị kwanyere onwe gị ugwu onye ọbụla kpachapụ anya ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ